Odema ekwakwala makwala ọkwala elekere nkeji one na ole ka o ji gafee elekere itoolu kpọmkwam ya bụ nkeji atọ ka o ji gafee elekere itoolu nke ụtụtụ taa. Anyị wee na-asị na anyị ekelela unu. Ọ bụ okwu akpụ n'ọnụ ka anyị batara na ya. Okwu akpụ n'ọnụ bụ oge anyị na-eji anọ ebe a ekwupụta wee kọwaa ụmụ okwu gbara ọkpụrụkpụ dịka o si ada n'obodo anyị. Okwu ewepụta ya akpa ya dịka nkata, ndị maka ihe ekwe na-akụ nakwa ihe na-eme n'obodo, ndị nkọwa ya doro anya n'ụlọ ọrụ anyị ebe anyị wee dọwa ya akpa gị onwe gị n'ebe ị nọ wee soro wee tinyekwa ọnụ n'okwu n'oge nke ahụ. Nke tata, okwu ndị Naijiria na-akpọ ka emee nzukọ nchekwa ala anyị bụ ihe anyị ga na-ekwu maka ya. Na nso nso a ka ndị otu ndọrọndọrọ ọchịchị nke PDP mere nzukọ ngwa nzukọ gbata nke ha mere ebe ha nọ wee kwuo na ọ dịgo oke mkpa ka onye isi ala kpọọ okwu nchekwa, ya bụ nzukọ nchekwa obodo. Asụrụ ya na bekee sị na ọ bụ National Security Meeting. Nchekwa ka ha chọrọ ka abịa kpaa na nzukọ ahụ. Ha na-ekwu ihe oge ndị Naijiria gbara ọkpụrụkpụ, ma ndị ụkọchukwu, ndị dịka onye ụkọchukwu Ejike Mbaka na onye ụkọchukwu pụrụ iche Emmanuel Chukwuma. Ndị a na ndị ọzọ na-eti mkpusi n'otu nchekwa ji akpọ afa n'ala anyị n'olue n'oge a ga-eme gịnị, oge a ga-akpọ oku ka kpazie ya akpazie. Anyị wee na-ajụ, okwu a ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP na-akpọ ugbu a na-akpọ ya n'oge godo. Ụfọdụ sị na ọ dịzị ka ndị otu ndọrọndọrọ ahụ na-alalụ ụla, na icheta oge ndị otu ndọrọndọrọ nke ọzọ na-anọghị n'ọkwa na-ewe ka ha si emesi ihe ike, na otu ndị PDP si nọrọ ugbu a n'oge ụfọdụ na-adị amacha na ha nọsụzikwa ya. Gịnị mere? Anyị wee na-ajụ, otu a ikwere na otu a okwu a ndị PDP na-akpọ ka ewee nzukọ maka nchekwa ala anyị, ka ewee nzukọ ka anyị nọrọ na n'etiti kpọgasịa okwu ndị ọnụ na-elu n'okwu wee kwuo maka nzukọ, maka ka a nọrọ mee nzukọ ọzọ dịka ibe ya. Wee na gịnị ka iche dị na mere na ọ dị ka ndị ọchịchị etiti a na-adị na ha na-egbu oge na-eji mee ma ọ bụ nebe anya n'ihe gbasara nchekwa. Iche na ha anaghị enebe ya anya, ka i chere na okwu a ha na-akpọ na-ewu ihe mere ha ji egbu oge gbasara ịbịa mme ka nchekwa tọrọ atọ, ma ọ bụ megodu nzukọ kpọọ oku ndị ma ihe ekwe na-akwụ na ihe gbasara nchekwa n'ala anyị, wee ka emee nzukọ mara ka a ga-esi ka nchekwa obodo anyị na-akpọ afọ na ana ka ọ bụrụ nke nchekwa ga-ezu ezu. Ọzọ dịka ibe ya bụ, asịkarị ka akpọọ okwu nchekwa obodo, ọ emechasị ka akpọọ ya. Kedu ihe i chere na ọ bụ ya ka a ga na-ana ebe ahụ? Kedu ihe i chere na ọ ya bụ ihe anyị ga na-egwu ajebe na ebe a? Abụ m Chizzy ka anyị na-ekwu ya ka Izuchukwu Ekwueke batara, maka na Izuchukwu Ekwueke bụ ofu onye nta akụkọ, bụkwa onye ịkọwa ihe na-eme n'ala anyị doro anya n'ụlọ ọrụ anyị ebe a na Solid FM. Abụ m Chizzy ajebe ajụjụ a, kedu ka i si fụ ya? Ịmara dịka a na-ekwenye bụ okwu onye bụ onye isi ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP bụ Uche Secondus ọ pụtago wee kwuo sị na ka ya bụ ihe dị n'obodo anyị bụ Naijiria kịta, na ndị ọchịchị etiti ama mpụta wee na-agọnahụ na ha mara ihe na-eme n'ihe gbasatara ịtọ ndị mmadụ, ndị ji egbe ezu, ndị na-agbagbusi ndị mmadụ, ihe ọjọọ na ihe arụ na ihe mpụ dị iche iche na-eme n'obodo anyị bụ Naijiria. Cheta na ụbọchị 26 nke ọnwa Jenụwarị nke afọ a
ka akpọtara onye ga-anọchi anya nke ndị bekee na-akpọ Chief of Army Staff ka a tụgharịrị ya ka a na-ekwu agbanwere onye isi ha agbanwekwe IGP wee kpọrọ onye ọzọ kpọta ebe ahụ ọkwa mgbu ndị mmadụ tibere n'oge na ebe ọ bụ na ndị a na-alụ ọrụ ihe n'ebe si gbanwee ha agbanwee ha ọ dị nnọọ ka ihe na-ebe aka na-ebe ọbịa dịkwuo nnọọ ka ọka njọ anya wee na-ajụ kedu ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ abịa n'ihe gbasatara nchekwa n'obodo anyị bụ Naijiria kedu ka a ga-esi kpa anya bụ ihe ya bụ onye bụzi Chief of Army Staff apụtago wee sị na ọ ga-adị mkpa na eje na ndị nke nagoro ezumike nka ndị nke nagoro ezumike ọrụ jee jụọ ha gịnị na gịnị ka ha tinyere mgbe ha nọ merụ nchekwa n'obodo anyị ji dị mma ruo tata onwebeghị ka esi pụta bịakwuo na ha mere nke a ma ha mere nke ọzọ ọtụtụ ihe dị iche iche ka ndị mmadụ pụtago bịakwa okwu n'ihe gbasatara nchekwa n'obodo anyị bụ Naijiria mana ọ dị nnọọ ka chi na-efu ka ọ na-akawanye njọ ka chi na-efu ka ọ na-akawanye njọ ọnya mere anyị ji wee soro ma na-etinye anya n'ihe ndị PDP pụtagoro bịakwuo n'ihe gbasatara nchekwa obodo anyị bụ Naijiria ha sokwa na-akpọ ndị obodo anyị bụ Naijiria oku si ha ncha niile bịa tinye ọrụ ndị gbasatara ọrụ nchekwa na okwu nchekwa maka na anyị ma na ihe gbasatara nchekwa ọ bụrụ sọsọ ofu onye ka ọ dị n'aka ọ dị anyị ncha niile n'aka ọnya mere anyị ji bụrụ nye bụ okwu wee bubata n'oge okwu akpụ n'ọnụ daalụ Ajibo ịma na oge anyị na-enyocha ụmụ ọkpụrụkpụ isiokwu dị na akwụkwọ nta akụkọ ka a na-ọkwụ alụ na ha dere na Punch wee na-asị na ndị omebe iwu etiti bụ Senate na-akpọ onye na-afụ maka ego ndị Naijiria onye isi ndị agha onye isi ndị agha nke ala anyị na a na-akpọ ha ka ha bịa kwuo ka ha si emefu ego na ka esi eri ego amapụtara gbasara igbochi ọgbaghara na ndị omekome ijeri 9 asị ha bịa kọwaa n'ihe a eche ka mkpafu ego anụmanụ oyibo ka ndị na-agwatara ya n'Igbo nweta ego a na-ekwu maka ya bụ 199 billion naira ka a na-ekwu maka ya gbam 100 ewepụtara maka iji gbochie ihe a na-eme maka nchekwa na iji gbochie ọgba aghara niile mana ebe ọ dị otu a Izuchukwu Epo Eke anọgoro ebe a ịbịa kọwara anyị zaa anyị ajụjụ a na-ajụ na ịkọwa anyị jụrụ ajụjụ Izuchukwu ị kwenyere na okwu a ndị PDP na-akpọ ka eme nzukọ gbasara nchekwa ala na ala anyị iche na ọ ga-amịta mkpụrụ ọma kedu ihe i chere gbasara okwu ha na-akpọ na mbụ m ga-asị na ọ dị ka ndị PDP etetenego n'ụlọ maka na since kamgbe ha emelisiri fa na presidency ọ ga ndị PDP ha mụrụ ọ dị ka ha ma ha ọlụfa as opposition party bụ ị na-atụrụ gọọmenti aka ndị na-achaji kina na eke ga-etumine ama mgbe ndị PDP nọ n'ọchị otu ndị APC si wee na-achafe ọkụ ọdịdị ka ndị APC abaziri ndị PDP gbanyụọ ọkụ mana ekele dị Chukwu na ndị PDP tetego n'ụla wee kwuo na aka kpọọ okwu maka nchekwa ịkwa nke bụ eziokwu ma ngwọrọ ma onye isi ma onye na-ada ife mana nsogbu dị n'obodo onye ọbụla ma nwata eku n'aka mana nsogbu dị n'obodo nsogbu dị n'obodo pụtara na onye ọbụla ya bụ ya akarịgo nke gọọmenti anọ m na-enene igwe onyonyo na-abalị anya na-asị nka ndị domeiwu na akọrọgbada efu na ndị na-achị anyị n'onwe ha na-amaghị ha ga-eme orugo mgbe onye ọbụla ga-abịa tinye aka kpaa na-atụ elu ka a ga-esi echi obodo a tụọ elu oke na-akọjọ ka mma maka onwe ndị nọ n'ọchịchị na-ada aghọta ejogo bụ na ọgụ nọ n'ọchịchị mana ọ bụrụ ka ndị ọzọ wee mara ife o nwere ife marọ ndị na-achaji n'ama mana ihe ọ dị ka ndị na-egbu ọchịchị obodo a bụ na ọ na ha baa ọ dịghị ha nnọọ ka na aka Chineke nwere amamihe niile dị n'ụwa wee bunye ha n'obere isi ahụ mana ọkpọkwa ndị PDP na-akpọ chedekwa na bọsọ ndị PDP na-akpọ okwu na nwanne ụnya ka Bishọp Emmanuel Chukwuma na-ekwu nke nwanne ụnya ka Mbaka nọ na-ekwu nke onye ọbụla na-ebe onye ọbụla na-eti maka na obodo adọzi ka ọ dị ụnya a na-akpa maka ndị na-ebusa ndị kọtụ ifu na obodo adọzi ọdịdị nnọọ ka ndị na-echekwa anyị ka ndị
ego ebe niile ịga n'obi ọchịchị agbachie ya, ịga n'obi na nke ndị polisi agbachie ya, ịga na nke ndị DSS agbachie ya, kere ya na asa anyị mana i chere na ọ bụ ya dịzi mere ndị PDP ji akpọzi okwu ka emee nzukọ mara ka ihe ka nchekwa ga-ezizu oke. Ọ ya nwa maka na o nwere gọọmenti aghọtara onwere ka nchekwa ga-esi nweta atọ n'obodo ọbụla ma ọ bụ na ndị na-achị esoro, maka na ị ga-aghọta bụ na ndị na-achị esoro ka ihe na ndị na-achị esoro na wee tinye ọnụfa, maka na nke a gago na nke ofu onye ga-anọ na Abuja nọ n'ọfịs ebe ihe na-edoro ya mma na-eti iwu maka otu agodo ebido ya bụ na ị na-ekwu ka hazigharị Naijiria nke emere na-asị restructuring ya ka ị na-ekwu. ihe ebe m na-agbado ụkwụ mbụ na the security meeting a na-ekwu dị mkpa, then anytime security meeting etekwa ya na kesachi obodo maka kesachi Naijiria ị na-ajụ ngasị ka ka gọọmenti iti ga-esi wee kpokọrọ ihe niile kpọ dị n'aka ha ji ọkụ, ha ji nchekwa, ha ji ụgbọelu, ha ji nke ha ji ntangwe, mana ihe niile ha ji onwe nke na-aga aga. mana ihe ụfọdụ na-arụtụ aka sị na ndị isi ndị nchekwa ala anyị nọ ka ofu mpaghara Naijiria ka esi eweta ha na iche na ihe anyị soro n'ihe na-akpọghachi nchekwa aka na ya chere ya aka mgba nche na ọ bụ ụdị otu a si ahọ ndị isi nchekwa ikwero na n'ọya na-ebughachi n'ọya na-echere nchekwa Naijiria aka mgba ikwero na otu esi ahọ ndị isi na maka na anya afọ iri gara aga ihe adụ na obodo adọ njọ otu a na kọtụedo oge akwa otu aka kọtụedo, mana ihe a na-ekwu bụ na oge erugo ịma obodo ndị Igbo asị na-enwe n'obodo dị dynamic, a na-enwe changes oge na afọ iri gara aga na nkịta abụzụ ofufe onwe ndị ma na-eti mkpu na-asị ka enwee ka steeti ọbụla nwee ndị uwe ojii nke fa ị na-anya efu na oge erugo, maka na ihe ụfọdụ maka ama na ihe enwere ajụjụrụ kedu ife a ga-enwe ike ịkpa ifu ya ga-akpa na ya ọnọdụ abụ kedu ka steeti ga-ezu enwe aka ndị na-echefa, maka na ife ọ na-abụ anyị nwee kọmishọna na-abụ ihe mee ọsụkọrịgoro ntị ma Abuja ọ dị alụ ọrụ, maka na ine ife niile na-eme anya ifu na nsogbu bụ na gọọmenti ndị federal gọọmenti jisiri nchekwa ike jisie ike na ha achọghị ọ dị mma ebe ahụ esikwu na ejisiri ike ị na-echezi na ha ejisiri ike eme gịnị ị na-echezi na mbọ niile na ha anaghị agba mbọ ka ọ bụ na-ewere ihe ha ka na-enegodo ya tupu ha apụta ma ọ bụ na ha ka na-alụ ọrụ n'ime obi, maka na ihe nchekwa ọrụ a na-alụ na nchekwa anaghị apụtagasị si na ihe a ka a chọrọ ịlụ na kedu ihe ị chere nọọ ya ka ha ji egbutu oge na ịpụta gbam pụta nnọọ chake wee sị afụba ihe ha na-eme ka ichere na ha na-eme ihe ha na-afụ ya kedu ka ị chere onye na-asị na ha na-eme ihe n'obi ị na-eme ihe n'obi ndị na-achịwe na-anwụ ịma Chizzy ọ na-abụ oge ụfọdụ na ya na anọ bụ ndị nta akọ bụrụ o nwere ọbụna egburu ọbụna mmadụ ọbụna ndị nta akọ sị na mmadụ ịtọ nwụrụ anyị ma na-enwe ka ọbụna na ha karịrị ihe a bụ ndị ha ma kekwa maka ndị amarọ onwe ndị na-egbu n'ime ime obodo onwe ndị bụ na accident na-egbufa ụfọdụ ada agazizi ogbo ha otu a na-achọ ịkọrịzi ụfọdụ ada agụ maka egwu ndị ga-awakpo ha ndị a na-alụ aka na ọbụ ndị na-echefu nyere onyonyo na National Assembly enwe threat ụnyaahụ na National Assembly na-agabịa na National Assembly na ụnyaahụ ahụ ka ndị CBN riziri sekula ndị security department fa gwa ndị CBN na Nigeria na-emechi n'ọrụ n'oge ka onye ọbụla na onye apụtazi n'ilo enwe nke ngụrụ na Ministry of Interior as na-enwe threat at airport anyị ga-anọ n'ime obi fa na-emebi n'ahụ anyị obi ahụ ọ mmadụ bi nọ n'ime obi a na-aba n'obi akpapụta mana ka ọrụ ka ha baziri obi na nọ n'obi kezi ihe iche nọọ ya na-egbochi nọọ ya na-eme ha nọọ ya na-eme ọrụ ha ịpụta ihe ma ọ bụ nọọ ihe chere ndị ọchịchị aka mgba na nchekwa obodo ịma Naijiria ha na-eme trial and error ha na-aba atinye nke a na ọgaga etinye nke ọmaga ife a pụta olugo mgbe onye ọbụla ga-apụta tinye ọnụ ka ị ga ga-esi chekwa Naijiria
ya m na-ekwadoro okwu ndị PDP akwadosi n'ike akpọ nzukọ ka a ga-esi onye ọbụla bịa ka a ga-esi chekwa Naijiria ka a ga-esi n'ụbọchị ụka ka egburu mmadụ na ka egburu ndị mmadụ ịgbarịa m ọkwa na Anambra obodo ya sara aghasa ebe niile igbu mmadụ ịma na kịta na mụ abụ ya Anambra mana mụ ise nnukwu were na Anambra na-enweghị nchọbụ na nchọga mee ọdụ because ị na-aga ịnọ na moto ị na-anya n'aka n'aka ekpe maka ịmarọ mgbe ọ ga-ada ntụgbadoro dịka ntịkwu na mbụ ị na-anya kịta anụnwa o nwere ka esi tụgharịa ndị isi nchekwa n'obodo anyị bụ Naijiria wee tinye Lieutenant General Atahiru Ibrahim kemgbe ọnwa Jenụwarị gbara mkpụrụ ụbọchị 26 otu akwa ka esi tinye onye isi ndị uwe ojii ya bụ IGP bụ Usman Alkali Baba kemgbe ọnwa Eprel dị na mkpụrụ ụbọchị 6 na nke afọ 2021 dịka o si ada cheta na izu ụka anụnwa ihe na-ada na igwe ojii na mmụọ bụ ihe onye nọ na omebe iwu bụ Sinetọ Smart Adeyemi kwuru wee baa akwa wee kwuo ka ọnọdụ nchekwa obodo anyị dị. O kwuru okwu si na ọ ga-adị mkpa ma o nwee ka anyị si jee na obodo ndị ọzọ wee yọọ ha biko si ha bịa nyere anyị aka n'ihe gbasatara nchekwa n'obodo anyị bụ Naijiria. Ọ sị na nwere ya oge ewepụ ndị obodo anyị na-arụ ma o nwee ka anyị si jee na mba ndị ọzọ wee yọọ ha biko ma ọ depụtara ha akwụkwọ ma ọ sị ha ngwa bịa n'okunu bịa nyere anyị aka n'ihe gbasatara isi na ọrụ nchekwa n'obodo anyị bụ Naijiria. Iche na o nwee ka esi mee nya bụ ihe na ihe gbasatara nchekwa n'obodo anyị bụ Naijiria ga-enwe isi nya bụ otu Naijiria dị kịta anụnwa ndị anụnwa niile atụgharịrị n'ihe gbasatara ndị nọ n'isi nchekwa n'obodo anyị bụ Naijiria. Gịnị ka ha na-arụ? Gịnị ka ha rụgo? Mgbe ndị anụnwa na-asị gị na chief of staff maka na ndị obodo anyị bụ Naijiria bịara akwarị nne site wepụ ndị anụnwa si wepụ ndị anụnwa na onwere ozi onye ọbụla ha na-arụ. Onye isi ala anyị bụ President Muhammadu Buhari wee wepụ ha wee mee ha ambasadọ. Kịta anụ ewetego ndị ọzọ ka e wetara ndị ọfụrụ a kịta anụnwa ọrụ nchekwa ọka njọ ka ọka mfe. Gịnị na gịnị ka ha tinyego ịfụ na ọrụ nchekwa n'obodo anyị bụ Naijiria na ọ gbagote? Nyakwa ajụjụ m ọzọ bụ ọ dị mkpa na-eje yọọ mba ọzọ dị iche iche biko na ha bịa nyere aka tinyere anyị ọnụ n'ihe gbasatara nchekwa obodo anyị bụ Naijiria na ọnyịga anyị. ọ bụrụ sọsọ Smart Adeyemi kpọrọ kwa icheta ma na onye bụbu onye isi n'ụlọ omebe iwu Senate bụ Saraki na o kwukwara nke ya bụ na ọ sị na ifere ekwe adịghị ya na onye kwuo ka ọra na-ekwesịrị ibu ya gafee ama nna ya ka ndị Naijiria jee chọọ maọbụ yọọ ndị ọbụla ga-abịa kwado ihe aka ka ihe metere elu metere azụ ọ bụ nwaanyị fụrụ agwọ ọ bụ nwoke fụrụ agwọ na ihe a na-achọ ọ bụ ka agwọ n'aka nchekwa wee zuo oke na ihere kwụsị amara ebe a ga-agbaje si gbajie jee chọta ndị ga-enye aka ka nchekwa zuo oke ka ihe ga-ekwu n'aka ma ọsọ federal gọọmenti ha na-echi chief of army staff kwa ụbọchị ọbụla ife na-ebe ka na-ebe maka na ndị mmadụ onwe ha na-ewepụ na anụ were enye anụ onwe ha ga-ewepụ ọ bụ igbe wetara anyị mgbe buratai ndị mmadụ na-ebe ewepụ buratai tinye Atahiro ife na-ebe ọdụdụ nnọọ ka ihe na-ebe ọka wee na-ebe ihe ọ pụtara bụ na o nwere ife adịghị emetụ ọfụma o nwere ebubo eboro mgbe mbụ federal gọọmenti melu a sị na ego ewepụtara eji enyeburu ndị ọchịagha gara aga na ego nye aka wee gote ngwa agha na-egotere ka ka gọọmenti si eme ya. A na-ekwu oge ụfọdụ na ihe a na-afụ ka nna aka ndị amị asị na ha na-agba arụkwaghịm ha dịtuo gịnị mere na federal gọọmenti agaghị eba wee sị kedu ife merụnụ maka na ihe niile ka ihe na-amapụtara ego ọkwenụrụ ego akpọrọ afọ abịa kọwa ka esi jiri ego alụ ọrụ. A na-amapụta ego gọọmenti ewepụta dị ego kedu ka ha si espavesi ego a maka na ihe ya ka mere seneti ji kpọọ ha ugbu a kpọọ onye na-afụ maka ego anyị na Naịjirịa bụ onye isi ndị agha ala anyị Atahiru si ha bịa kọwa ka ego a si aga. Chizzy ịchọ ịgwa gị bụ na obodo anyị bụ Naịjirịa ndị agha anyị nwere agbarago ndị na-akpọ oku ka a ga yọọ mba ọzọ ka anyị nyere aka na ihe gwa gị m na
ndị na-agba arụkwaghị m n'ọlụ agha be anyị maka na ọkwa mara ewe na-asị na na-anabatazi na-achọrọ iwebe ndị mmadụ mana nchekwa nke uwe ojii ndị ogbe ọgụ mana ndị anyị iwebe ndị mmadụ na-anabata ndị mmadụ esi mmụọ gbara aka maọbụ inye m pump action ibie mmadụ pump action na ata gafe ezo AK-47 n'ime ọfịa kedu ike na akụkọ isi eme ebe ọ bụ na ịma onwere ekwu na enwere ngwa agha egolu n'obodo ndị agha na-adịghị yuzi ife abụ ebe eburu ha na enwere ngwa agha abutere ha anyị mụrụ ife mmụmra na ịga kpọrọ ụmụ mmadụ etife aga bụrụ aga ebe ọgba aghara dị kedu ngwa agha ibunyere fa na n'ọnwa gara aga kwụ na ndị agha 12 egbu na Benue steeti enye ha ọnwụnye mmadụ dị mmadụ ka ha bụ nna nwa mmadụ ha bụ nwa mmadụ kedu ka ị ga-esi mee ya na ka egbusara fa kedu ihe gọọmenti merụ onye ọbụla nọrọ egbuo mmadụ etu ha ọzọ kọba banye n'amị nwa ajụjụ ọzọ nche ịjụ gị anyị afụgo oge dị iche iche a na-eme ndọrọndọrọ dị iche iche na steeti dị iche iche n'obodo anyị bụ Naijiria ọ kachasị steeti na-adịghị eso mgbe a na-eme ndọrọndọrọ ọchịchị n'Igwe ya bụ steeti a na-eme ndọrọndọrọ ọchịchị ha nke ndị Anambra na ha abịa ọrụ mgbe ahụ anyị na-afụ ndị ogbe ọgụ ndị uwe ojii mgbe ụfọdụ ekpote ndị agha ifu ụdị akwa ha yiche ifu ụdị ka ụgbọala ha ji eje nyaba ebe a na-eje ịzọ ndọrọndọrọ ọchịchị asị gị na ndị uwe ojii puku one jeru nyaba ebe a na-eme sọsọ na ha ji anachi ibinye aka maọbụ a na-eche ime ndọrọndọrọ ọchịchị mana onwe mgbe ọbụla asị na-atọrọ mmadụ maọbụ na ndị ji egbe ezu maọbụ na ndị na-atọ mmadụ maọbụ ndị na-eme ihe arụ dị iche iche jere ebe anụ nwa gbagbuo ndị mmadụ tupu ịfụ ndị uwe ojii maọbụ ndị ogbe ọgụ maọbụ ndị agha ịfụ na ọ ga-etegori aka ihe dịka awa one tupu ha abịa wuchu ebe ahụ mebe na ha na-esi imi n'ala ebe na ha na-achọpụta ihe mere ebe ahụ kedu ihe mere o ji dị ụta ị na-achị ịkọwa na ndị isi obodo anyị na ihe ka ha mkpa bụ ịzọtagodi ọchịchị karịa inezi anya na ichekwa ndụ akụnụba na ihe enwe ndị ha na-achị nwere ajụghị amara mma ịma sotu na Naijiria bụ ebe ọ na-abụ onye ọchịchị banye ejikwana n'iyi ọrụ ife na-echi ya bụko izue nweta afọ nke ọzọ gara aga na Naijiria ka akwụkwọ ka Naijiria politics wee dị ọ na-abụ onye eti na 4 years that 4 years ha na-asị nọ 1.5 years keja achọ ọchịchị 2.5 years bụ politics enyi agwara m na from next year ihe ọbụla gọvanọ ọbụla na-emere this year next year bụ politics ka a ga-eme from that next year to 2023 ife na ihe dị ha mkpa na ọdịnọ ka ndụ ndị mmadụ ha mkpa ndụ ndị a na-asị ka achịkwa ha dị mkpa o nwere na-ajụ ọ bụ na obodo a bụ obodo dị mma lee ụmụaka tọrọ na Kaduna steeti ụmụaka university n'ime mmadụ 6 egbugo mmadụ 5 n'ime mmadụ 6 na-ekwu nke a tọrọ tupu ndị ọchịchị nke abata mana ụfọdụ n'ime aka na ebe ahụ ana m ekwu oke o nwere gbapụta from Chibok n'ime Chibok ọ sị na ha ncha niile na ndị fọrọ afọ atụrụ ime kedu ihe na-aga ya na-eme ifu na ndị gọọmenti anyị na okwu ndị PDP kpọrọ onye ọbụla tiri ime onye ọnụ olugo mgbe onye ọbụla ga-abịa kwụrụ ọrụ gọọmenti ịgbaga eziokwu ma gọọmenti Buhari ma ndị steeti gọọmenti ọbụla ha ncha ịgbaga eziokwu na ọnọdụ pati ndị Naijiria adụ na mma ọdụzi mma ajụrụ gị ajụjụ ahụ ka anyị bịazie na ebe ndị na-eche na ọ bụ ndị chọrọ iwere ọkwa na-akwadobe ọfụma ajụjụ wee bụrụ ndị chọrọ iweta ndị ga-achị ha kedu mbọ ha na-agba ịfụ na ewetara ezigbo mmadụ tie n'ọkwa maka na ụfụ ndị ahụ bịakwa ọzọ ịnụ na ụfọdụ n'ime ha apụtabagosi na ha chọrọ ịchị ụfọdụ n'ime ha a na-alụtụ aka a na-ekwugasị ife a na-ekwu ihe na-erubeghị a na-akpụ acha achebe dịka isi kwuo oge abụọ ka e kwesịrị ịga na-ekwu maka ọchịchị mana ị mana ụfọdụ ekwubego afọ abụọ na-abịa na-ekwesịbịrị ya ikwu chacha a na-ekwu ọ bụkwara ndị a ndị obodo na-ekwukwa na a na-emegbu ha na-eme ihe na-etu afa na-emegazi na-ekwu nke ọzọ na-ekwu ihe na-eto ndị mmadụ ajụjụ wee bụrụ ndị a na-achị gịnị bụ ọlụ ha
ebee ka echiche nke ha dị gịnị bụ mbọ ha na-agba ịfụ na-ewetara wepụta onye ga-abịa chia ọfụma maọbụ duzie mezie mee ka obodo dị mma gịnị ka ị chere na ọya na-eme ndị a na-achị achị maọbụ ihe ha kwesịrị ime gịnị ka ha kwesịrị ime ịfụ na obodo dị mma ka ọ bụ na enweghị ọrụ ha kwesịrị ịrụchacha ndị a na-achị achị ka nwe ọrụ maka a sị na the highest office in the land above office the president not the office of the citizen maka na ndị obodo bụ ndị tinyere ọkụ na anyị gbabụ Naịjirịa bụ mere Buhari ebo tinyere ka anyị tinyere ebe ahụ na anyị nwere ike ịfụ mana maka na ndị obodo amaghị ọlụfa ọ dịka mana o nwere ike gwa Chizzy ịna-anya na ihe a na-eme emego onye ọbụla na-amụrụ aka onye ọbụla na-amadụ ife o nwere na-agwa ndị ọchịchị ndị na-achị anyị na ha chere na 2029 ka dị ka 2023 maka na onye ọbụla onwe onye ga-asị nọ ihe na-eme n'obodo adịghị emeta ma ọgaranya na-ebe ogbenye na-eti o nwere na-agwa ndị mmadụ ọnwụ gburu Alhaji onwute malam ọ ga-ebe ya ebe daalụ na oge na-adịghị anya anyị ga-ekpọpụ ekwentị ka ị wee soro tinye ọnụ mana ma akọrọ ekwentị ị ga-eji wee tinye ọnụ na ya n'oge anyị ga-apụta ile afịapụta bụ 09097711009 ya bụ 09097711009 maọbụ 09023111009 ị nwekwara ike ịkpọ na 09050791009 abụ m Chizzy na-ajịba ọnụ ebe a Izuchukwu Ekpueke na-akọwara anyị ka o si dị anyị na-afịapụta iwe tinye ọnụ na ya anyị na-abịa ọ bụ okwu akpụ n'ọnụ ka ị na-ege n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka Solid FM anyị na-eti eti anyị na-abịa n'ụwa Hey, Doredo, better than safe. Now 10 gigabyte data just like my Airtel so. To tell you that government will confidence on themselves. That barricade they do. How do you know? What I got on a bear, I said, also, Sissy Cassan, I mean, so if this is of security, I'm watching. I can naira. Dial *141# today to experience the network with the 4G coverage. Airtel, the smartphone network. Okay, you know me tell a crop recent. That crop recent yesterday that for every 10 on Saturday that the mother vent for it. Let me tell her now. Okay, go back to then my Oga's work. Then Oga's work. And they mentioned of this Mariam issue. Nothing can stop That for me from any enjoying family my that was rich, killed, smooth, that I don't have wait for it. Not refreshing can I Dubic reply malt. Taste of Dubic malt. President of Federal Republic of Fulani. I would like to buy data to Man, watch we ain't plenty making videos. You know now, music, sports, in short, everything on YouTube. What is your budget, sir? As low as possible. Well, how does 50 naira for an hour sound? 50 naira for 1 hour? Ha! Talk true! Yes, with Glow YouTube plan, you can stream all your favorite YouTube videos for as low as 50 naira. Hey! What do I do? Simply dial *777# to get started. Get the super affordable YouTube time-based plans from Glow and start feasting on your favorite YouTube videos for as low as 50 naira for 1 hour during the day and 50 naira for 5 hours at night. Dial *777#, select data, select social bundle, and select YouTube to choose the Glow YouTube plan that's just right for you. Glow Unlimited. Now, where's that Dubic malt? Today was just one of those days. You know, woke up by 5, made breakfast, went to work, did my job, then my Oga's work, then Oga's work, came home, made dinner, and now nothing can stop me from enjoying my rich, smooth, refreshing Dubic malt. Enjoy the silky smooth taste of Dubic malt. Dubic malt. Crown the moment. 100.9. ọ dị mma ọ bụ okwu akpụ n'ọnụ ka anyị nọ na ya ugbu a anyị na-ekwu maka okwu a ndị otu ọchịchị ndọrọ ndọrọ nke ama dịka People's Democratic Party ya PDP kpọrọ ka e nwee nzukọ gbasara nchekwa n'ala anyị bụ Nigeria ihe irogasị na ya abụ m Chizzy na-ajịba ọnụ ebe a
Izuchukwu Ekwueke nọ akọwala anyị na n'oge eruo n'oge gị onwe gị nwere ike ije na Facebook ma ọ bụ ije na Kpakpando TV nọ na YouTube ka ije zitere anyị ozi. Solid FM nọ na Facebook ugbu a. Anyị nọ ebe a ije ebe a ifo anyị zite ozi nke gị, jekwa na Kpakpando TV nọ na YouTube ije ebe a zite ozi nke gị gbasara ihe anyị na-ekwu. Mana ị nwere ike ịkpọ wee tinye ọnụ okwu ma akọ n'ọnụ tụọ alụ nke gị na ịkpọ na akara ekwentị a 09097711009 09097711009. Enwekwara ike ịkpọ na 09023111009. ịkpọ akọ n'ọnụ gbaalụ tinye alụ nke gị maọbụ ịkpọkwa anyị na 07050791009. anyị ga-ewebozi okwu unu ugbu a. Afa gị na ebe ishi akpọ? Ya gaziere gị. Daalụ. Gaa n'iru. Ihe m chọrọ ịgwa ọnụ adịmede elekshọn, ihe a na-emebi elekshọn, ihe ndị obodo na-anata bụ ego ọrụ ụbọchị ha, maka na ha amago na onye ọbụla ha votu na ha chịgodo ha votu na onye ahụ ha voturu abụrụ ihe a ga-achịje na ha nọgo ndị politishan anọgo n'ebe ahụ ha na-eme exchange, that is turn by turn, after this man the other man, after this man the other man, onye nke uruto ka ha na-emeri campaign. Ndị obodo na-anata ego ọrụ ụbọchị ha na ọ bụrụ na ha na o kwesịrị ịdị otu ahụ, o kwesịrị ịdị otu a, ndị obodo kwesịrị ịdị otu. Ịnụrụ ihe Izuchukwu kwuru, Izuchukwu Ekwueke kwuru si na ndị kachasị wee ike bụ ndị obodo na ọha na-ahọ ndị mmadụ n'ọkwa tie ya n'ọkwa. Ada-ekwe ha ahọ ahọchago n'ọfịs, ada-ekwe ha ahọ ihe a na-emezi bụ ịgazi otinye ya ego ọrụ ụbọchị na ụbọchị ahụ na ya na-anọ nkịtị. Ada-ekwere ha ahọ nwa ga-ahụ emete ha, ọ bụrụ onye ahụ ha họrọ ka a ga-ekwe na-ezechaghị eze. Ngwa daalụ ka ndị otu ya ọnụ. Afa gị na ebe isi akpọ? Gịnị bụ afa gị ebe ka isi akpọ? Gaa n'iru, anyị na-anụ ihe na-ekwu. Ihe na-atọ m n'ihe niile abụ ma ndị agha ma ndị uwe ojii ndị na-eso tinye aka ma a rụrụ ha aka, ha na-ebezi akwa kịta. Nke a na ha asị ndị na-atụ vootu ka ha jiri aka ha lụọ ndị na-achị ọchịchị. Ọ bụ ma ndị agha kwe ọkwa oge ruo na enye ha obere nchọta ego ha na buru egbe na-eso ndị politishan, emechaa ebe niile obere oge ka ha gaa na geeti ndị politishan na-achụba ha. So na ntụnye oke nke m nwa n'ihe anaghị ekwu maka ike a mapụtara isi nkwado ndị agha. Ọ bụrụ na ọchị na-edu ma ọ wee ka ite ma ọbọm wee onye ego a si n'aka akara ịgbado onye ọkụ siriọsli hụ na a napụtara dị mọni ma ọ na-akpụpụ ha n'otu ikpe. Maka ọ bụrụ Musa ma ọ bụ Adamu ma ọ bụ onye ọbụla na saịtị. Anyị anụghị ihe biko ya ka ọnụ nke abụrụ ka ada kpọba afa ma ọ ka ada mebi ọdị nnọọ ka onwe anya na-ebido anyị iche. Afa gị na-ebe isi akpọ? Afa gị na-ebe isi akpọ? Dịla gaa n'iru, ana m anụ ihe ị na-ekwu. Daalụ nnọọ. Ifuru obodo a ya tatigo iwu adọrọ n'obodo a. Ihe a na-eme bụ iwu obodo a bụ onye karịa ibe ya ibia. Anyị a na-ekwu election. How are you sure that the election will stand ma ọ bụ na ataro together? Ọ bụrụ ihe anyị na-ekwu na isiokwu anyị nwanne anyị nwoke. Anyị na-ekwu okwu ndị PDP kpọrọ ka akpaalụ ka nchekwa ga-esi bụrụ tọọ atọ na Naịjirịa. Ọ ya bụ isiokwu anyị. Mana nchekwa obodo a chi onye na-acha anyị n'aka bụ prezidenti. Maka ya bụ udo mmachichi na ya magasị na ya ga-emewe ya. Mana nke a ọsara ya pụta abụ na ọdọrọ ndụ ya gwa ha gwa n'anya ọdọrọ. Anyị agwana ụnụ na onye ọbụla na-ekwu okwu ebe a bụ echiche nke ya. Anyị achọghị ịkọ ọnụ mana arụ niile na okwu niile ndị mmadụ na-akpọ na-ekwu ebe a bụ echiche nke ọ bụ echiche nke anyị na Solid FM. Onye ọbụla chọọ ikwu okwu ya akọ n'ọnụ kwuo tinye alụ. Cheta na ihe anyị na-ekwu bụ okwu ndị Naijiria na ndị PDP ndị gbara ọkpụrụkpụ. Anyị gwara unu na onye dịka onye ụkọchukwu Ejike Mbaka, onye ụkọchukwu pụrụ iche Emmanuel Chukwuma na ndị ọzọ gbara ọkpụrụkpụ na ndị obodo dị iche iche na-akpọ oku si ka akpa alụ mee nzukọ ka mara ka nchekwa tọrọ atọ ga-esi dị na Naịjirịa
ọbịa bụ okwu anyị na-ekwu n'ụbọchị nke taa. Tụnye alụ nke gị akọ n'ọnụ. Ị nwere ike ije na Facebook, ije ebe a chọba Solid FM, ije ebe a fụ ka anyị nọ ebe a wee na-akpa alụ a. Izite ozi nke gị ebe a nwekwara ike ije na Kpakpando TV nke nọ na YouTube, elu ebe a subscribe ka ị wee ike na-eweta ozi wee na-achịkwa alụ nke gị fụ ka anyị si eme ya ozugbo ugbu a. Anyị na-ekene ndị niile na-ezite ozi nọ na mba ụwa dị iche iche wee na-ekiri anyị ugbu a. Ọ ga-adịrịrị unu niile mma. Ka anyị webe okwu unu. Afa gị na-ebe isi akpọ. Good morning. Daalụ ezigbo mmadụ. After m bụ Chukwu, ana m akpọ from Amụọkpara. Ka na-ere Chukwu. Biko onye nwere nkwu na ya na akwụkwọ ndị PDP kpọrọ Amaka ka ha nọkọ ọnụ wee nweta ụdị uche abalị na ndị ibiri sekuriti n'obodo anyị bụ Naijiria. Mana ebe ọbụla nwatakịrị na-ebe akwa apụ aka, nne ya anọ ya, nna ya ga-anọ n'ebe ahụ. Anyị ma ihe na-eme obodo anyị, anyị ma ebe ihe na-eme anyị si. Ndị na-achị anyị makwa ebe ihe na-eme anyị si. Anyị na-akpụrụ onye Igbo jee n'ala Awụsa chie onye eze, ọchịba ndị Awụsa ọdụ ọkpọsịpụ. Ndị na-achị anyị nkata isi mmala ha nwa ihe na-eme obodo anyị bụ Naijiria. Ha gbakọta ọnụ mana ka ha ga-esi rute obodo anyị ihe obodo anyị agawa n'ihu. Anyị na ebe anyị na-ebe akwa atụghị awa aka. Onye ahụ na-ekwu okirikiri maka na ahụ na-ekwu atụrụladụ eziokwu, mana ndị be anyị marụ na a na-awa akpacha n'opi wee bụrụ pụwa n'ama dịka Ekene kwuru. Ka anyị bido ụzọ kpakọta onwe anyị n'elu sekuriti, chịkọta onwe anyị ọnụ wee kọwa ihe ọzọ. Anyị na ebe anyị na-ebe akwa. Ndị gọọmenti anyị na olu anyị maka na ha nwanyị ba ga-emere anyị. Daalụ. Ka anyị were onye ọzọ. Afa gị na-ebe isi akpọ. Anyị na-anụ ihe na-ekwu. Gwa anyị afa gị na-ebe isi akpọ. Ngwa gaa n'ihu. Onye ụkọchukwu na-asị ka ewepụ onye isi ala. Agwa anyị rotere mgbe o kwuru okwu si na ha si keso eweta kichin. Isiokwu anyị nkịta abụọ okwu ndị PDP kpọrọ na ndị ọzọ dịkwa ka nwanne anyị nwoke ịkpọrọ afọ ugbu a. Ihe a na-ekuzi bụ na ọ sị ka akpọọ okwu ka akpọọ alụ ka nchekwa ga-esi zuo oke na Naijiria. Ndị Naijiria ụfọdụ ndị ọnụ gbara ọkpụrụkpụ ndị ọnụ na-elu okwu na-ekwu ka a chọọ ka nchekwa ga-esi tọ atọ na Naijiria. Ọ bụ isiokwu anyị. Kịta mmiri karịziri garị a ga-achọwazi ka a ga-esi wee kpọọ okwu. Mgbe izizi ihe na-eme ha mara kịta mmiri karịziri garị ka a na-akpọzi okwu. Maka Chizzy na onye nkwuwa dịka ịmara ndị baazị na-ebere ebe ndị mmadụ ibekara akwa nnukwu ọ dịka ọgụ gburu onye ahụ. Biko ndị nọ na Facebook anyị na-ekene unu niile. Ị nwere ike ije na Facebook gbazite ozi gị oge na-adịghị anya gụpụtaba ozi ndị nọ na Facebook. Ndị na-ekiri anyị na Facebook kwuru na ndị na-ekiri anyị na Kpakpando TV nọ na mba ụwa dị iche iche. Ozi ha na-ezipụta anyị ga-agụpụta ya. Ije na Solid FM ije na Facebook ịchọba Solid FM isonyela anyị, ya bụ epie wee na-ekesakwa onyonyo a niile ijekwa na Kpakpando TV ije nke nọ na YouTube ị na-esonyela anyị subscribe wee na-eziza ozi ya niile wee fụ ka anyị si eme ya. Afa gị? Amechi anọ ebe a. Ọ Izuchukwu Epu Eke. Daalụ. Ekene m ka ọ ga-adịrị gị na mma. Gaa n'iru. Daalụ. 09097711009 maọbụ 09023111009. Afa gị na-ebe isi akpọ. Daalụ. Ife dị mma nwa bụ eze anyị na-anụ ihe ị na-ekwu. Nnọọ. Chizzy anaghị nwoke chefu ogbe ya mere ya. Eziokwu bụ na asị m ka ntị ọnụ na ọbụọ m ihe unu na-ekwu bụ ihe ọfụ mana ọ na-adị mma. Ya bụ m oyile dị oke anwụhụ ya mere ka chere ụlọ ihe unu na-ekwu abụrụ ihe ọfụ ọzọ dị Naijiria. Oku ndị PDP na-akpọ ọ makwa mma maka na
mmadụ niile nọcha nwayọ ọ ya dị ka mmadụ ahụ mana oku ha na-akpọ dị ka ọbịa na ọgarani because ị na-anya fọ na ọchịchị abịa kịta ọchịchị tupu ọ wee kpaa nkata ya o wee bịa ha bịara ka ha lụrụ obodo na ọbụla na ọ bịara echi achị maka ikwuo ihe na kedu ka mmadụ ga-esi wee sị gbuo mmadụ jesi n'ọnya gburu ya onye isi achịghị ya sipụrụ onye akpochie taa ya fụlụ ori ya kedu ka mmadụ ga-esi gbara egbe gbagacha ebe niile kapa na redio na-ekwu n'oge bụ onye isi nkwubere nzụka mana a na-arụ na nzukọ gị na-egbu oke ngubere na-egbugisi ndị mmadụ nwedụna onye osisi were onye a jiri n'ọnya nwere onye isi nzukọ na-egbueri ndị mmadụ ha ka maka ihe na-eme nọ na onye ya ekwu Chukwu chekwaba Naijiria wetara anyị onye isi maka kịta anyị enwebeghị onye isi ihe niile na-ebe ahụ ka bụ ndị na-eme ka daalụ akọba n'ọnụ anyị were onye isi a were ndị na-achị Naijiria na ka ha ka nọ n'ọkwa ya bụ ịchọ ikwu okwu dịka o kwesịrị mana anyị na-asị na okwu niile na alụ niile ndị na-akpọ na-ekwu na okwu ha na-ekwu anyị ka na-ekwuchikwa ya ike na ọ bụ echiche nke ọ bụ echiche anyị n'ụlọ ọrụ anyị na Solid FM. Enwe ndị nọ na Facebook na-ezite ozi ajịbọ onye nke asị n'afịa bụ Stanley Yiprint ọ sịrị anyị isiokwu unu tata amaka mana sọsọ ihe ga-azọpụta anyị bụ naanị amamihe. Esi m Amezu Odeke Ajima ezite ozi Titus Nwarụ siri anyị Stanley Yiprint bụ ihe kwuru nke a. Titus Nwarụ ọ sịrị anyị unu abọọlachi daalụnụ ndị ezigbo nọ na ụlọ mgbasa ozi Solid 100.9 FM Jebeno. Onye nke a bụ Omosu Ebe Emmanuel ọ sịrị anyị kedu ka abanye anyị si ga daalụnụ ndị ọma. Ọ gakwa n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM n'oge okwu akpụ n'ọnụ ebe anyị na-akọwapụta ka o si ada n'ihe gbasatara ihe ndị PDP site n'ọnụ onye isi ha bụ Uche Sekundos pụtara wee kwuo wee na-akpọ si na ọ dị mkpa na enwere nzukọ n'ihe gbasatara nchekwa obodo anyị ekpe Naijiria. Gịnị bụ oke gị na ya bụ okwu 0909-771-109 maọbụ ịkpọ 0902311-109. Ị nwere ike ịkpọ 07050791009 enwe ike sinabata gị ikebe arụbe nye bụ okwu nke akọ n'ọnụ ka anyị n'ihe ị na-ekwu. Afa gị na-ebe isi akpọ baba otu gaa n'iru anyị na-anụ ihe na-ekwu gaa n'iru. Gọọmenti na-achị anyị amaghị ya na-eme anyị ihe anyị na-ebi n'ugbu a bụ na ndị akwagide na-azụ ọjọọ ọrụ ebe anyị siri apụta igbe ọ na-eme na ezigbo na niile nọ na redio onwe ga-apụta ihe na-eme ugbu a oletụmatiara azụ wee ndị onwe ha ajụjụ si mgbe a batara ọchịchị a ihe dị otu adị anọdụzi otu ahụ amaụgbọ ma ha na-ajụ onwe ha jụ otu ihe ji abụ ugbu a ọtụtụ ndị bụ ọbụ ga-egbu ha epenta ga ugbu a na-ahụ ahụkwado onwe ha ajụjụ mgbe a batara ọbụrụ otu a ebe a gọọmenti na-abụ 4,000 naira achịkwa onwe ajụjụ otu ka ọ dị tụgharị ndị mere iwe na-enwesị ndị mmadụ maka na akwụ uche ndị mmadụ iwu na-ewu onye ọbụla ya toro ọchịchị abụghị ihe anyị na-abụ ke ndị ọbụla ga-asọta pụtakwuru mmadụ ị na-ekwuzikwa okwu ị na-ekwu ọrụ ọgbagoro ha ka agbagoro ọchịchị na-ekwuzi na egbe egwu m na-ajụ otu ahụ si eme otu ọdịdachịa otu ndị mgbe ọzọ na-eme nke ma a na-akpọ demokrasi ọtọkrasi eme. Daalụ. Ọ na-egbu karịa agbụgbọ ghara. Daalụ. Ọ na-egbute ngiri nne. Baba otu daalụ. Ka anyị ga-aba sitezi ebe a maka na Izuchukwu ekwe ka na ya. Izuchukwu ndị PDP na-akpọ oku ụfọdụ na-akpọ oku ka emee nzukọ nchekwa n'ala anyị bụ Naijiria. Ụfọdụ wee na-ajụ na ọ na-abụ ihe mee akpọ oku eme nzukọ dị iche iche ichetara na oge na-emego nzukọ dị iche iche ka a ga-esi wee hazire chịa Naijiria
a na-akpọ asụ bekee national conference egwubo na-emegolu ya ma confab ọ karịrị a na-asị ọ bụ mme nzukọ ka ọ bụ ime ihe emepụtara na nzukọ ụfọdụ na-asị na nzukọ niile nke emegoro eme si jee ebe a jee were ihe akpara ebe a mebezie ya ka ọ pụta bụ ihe nọ ya ga-egbo mkpa iso na ndị na-ekwu ụdị otu a n'ụdị ụdị okwu a ekwenyere m n'aka maka na ịba bifo ekwu a na-ekwu 2014 confab anyị ga-aleta na onwe nke a na-akpọ pụta report nke Obasanjo bụ onye mere n'afọ 2005 nsogbu ọ dị ka ndị na-achị anyị bụ na ha na-akpọ okwu ka a na-aka bịa nzukọ mana abịacha nzukọ ka ị ka ga-esi were tinye okwu n'ọnọdụ n'ihe kwuru inye oge ga-ebido kwuo gọọmenti nwere otu na-abụ ha na-agaji ogbu nsogbu anyị n'anya nke mbụ bụ na ọ bụ na ha achọghị ige ntị n'ihe ndị PDP na-ekwu ma ọ bụ ndị Naijiria ndị ọzọ na-ekwu ndị fanachi na-ekwu ka a kpọọ nchekwa okwu maka nchekwa ha gaa na 2014 confab maka na ife niile maka na nsogbu niile anyị na-enwe n'obodo a 2014 confab fụrụ maka ya 2014 confab kwuru maka state police 2014 confab kwuru maka devolution of power 2014 power kwuru maka ọdọtụ aka maka restructuring adị na gọọmenti chọrọ maka na gọọmenti na-agụ ndị mmadụ ịma oge ụfọdụ iwu na ndị mmadụ bụ ewu onwe na onwe m na-akpa nkata sị na ife mere oge eziokwu na obi adọma mana ihe na-eme ndị uwe ojii mana ihe mere oyi eju ka ndị uwe ojii mebe na ndị uwe ojii wuru na Naịjirịa n'onwe mgbe ewuru na Naịjirịa bụ ndị atụrụ ịma onwe na gwa mmadụ ị na-epuchi onwe gị echekpakọta mmadụ aka olu na onwe ebe ebe kparuo ya ịghọta ọbịa ọgụ ndị ba ji esi na ebiri n'azụ ọzọ ga-abịa agadị mma ọ ka mma na ikwuru na ewe oge ndị Naijiria dị ka ha macha ihe ha na-eme mana nke atụrụ a ọ dị ka anyị ga-ewepụ ewechara ndukwu mana ihe na-agwa gọọmenti bụ na gọọmenti ọka mma na-egere ntị maka na onye bụ kpọrọ si na ọchịchị aga onwe ihe mere Anambra na ihe mere n'Imo gọvanọ ya n'etiti gọvanọ mgbe ike dị aka mbụ gọvanọ na sekọndịrị ndị mọpụtara si na achọrọzie evotu emegide ọpụọ mgbe Anambra so na PDP na-achọzi PDP etepụta Obi ife a na-asị na ife ndị mmadụ bụ onye nọ na be ya ọ sịghị na ihe abasị ihe mgbede bụ na ndị na-achachi nwere ike mana ihe mere ka enwedị ike ịmana inwedị ike so ụra ndị PDP ihe a na-ekwu okwu akpọrọ ọdụ ezigbo mma ma ndị gọọmenti ga-ntị ọ bụghị okwu agba ihe a na-ekwu ugbo na-emekọ ụdị nzukọ dị iche iche n'onwe ike emesịa ya ọ bụkwara na-akpa afọ ụdị ego a na-eji eme ụdị nzukọ na emechakwa ihe na-ebe ewere ihe emeta debe n'ụsọ ụfọdụ na-asị na-enwe ike otu a ekwubegoro otu a n'oge na-adịghị na-enwe ike akpọbakwa nzukọ ka e wee dayọọ obi ndị mmadụ ka e wee nwee ike ghọọ ndị ọzọ n'ọkwa ọchịchị ịma na oge emere nke confab a ịnaghị ekwu maka ya ka ọ na-erute oge a chọrọ ịha ọkwa ọchịchị emecha ebo ya na ihe mere eji abịghị ha aka n'ihe anyị metara maka na oge ịha ọkwa ọchịchị eruona iche na ka Naijiria ji eso usoro Naijiria na n'oge na-adịghị anya ugbu a na-aga akpọba oku ka abịakwa mee nzukọ a ka ọ dị ka ebenatara ka ndị mmadụ nwee ike wee pụta wee bịa ịkwa aka ka ndị a ga-aha ọchịchị ihe na-ebe a na-ebe anyị kwuo gịnị mere na-abịa ya aka a sị na maka na oge ịha ọkwa ọchịchị eruona kedu ihe ga-ekwasara nke ihe ga-ekwu maka na ndị na-ekwu okwu na nwere maka na ị na-anya onwego atụmatụ akparụ na ma afọ iri na abụọ gara aga jabụ ịga atụnọ na emecha ọ bụrụ na ndị students not for just for merely academic purposes emecha ọdụ adọba ihe na-ekwu bụ ka ọ ghara ebu ihe na-epipi ga na-akpọ okwu bụ na ka ọ ga-abụ akpọ ya nwa bụ oku ife mete na ya bụ oku emegana etinye n'ọrụ maka na eti emesa emelọ maka mgbe onye isi ala anyị batara o nwere ajụrụ ya kedu ife nwere maka ikwu maka 2014 confab ya gwara anyị bụ na ọ mara maka ya n'ihi ikwu kịta anụnwa dịka Chizzy anyị jụrụ gị nyaba ajụjụ kedu ihe kpatara na mgbe ọ bụla emeche ụdị nzukọ anụnwa dịka ị na-ekwu maka 2014 confab na ihe ọbụla akpata na ya bụ nzukọ ewere ya dobe ebe ọbụla so ha mma nwee ike n'agbanyeghị ụdị ego eji mee ha ma ụdị ihe anụnwa akpa na n'oge ndị mmadụ wepụtara
confab anyị maka o si mee tupu ọchịchị ọzọ abatara dịka o si kwuo egbupụtara ndị mmadụ nyocha ọchịchị ndị agha gara aga nke Okwuta ụdị ihe afụgasịrị ebe a na anụgasịrị ebe a ka emechara ya gịnị mere ka a na-ekwu ma ndị a sị na nnọọ nwa bụ ihe ga-eme nyocha ndị ga-ewepụta ihe a ga-akpa ebe a nọ mee nya bụ ihe ego one ewepụta oge ndị mmadụ ewepụta dịka isikwa ya kịta anụnwa na ọ bụrụ na ewe ka esi were ihe dị na 2014 confab ahụ tinye anya bụ ihe bidoro gbọrọ n'obodo anyị ga-adị mma kedu ihe mere nwere ike iwepụta ihe akpa na anya bụ ihe tinye ka obodo anyị gaba n'ihu o nwere na-achọgba ndị APC ọ bụ na ha chọrọ iwu national confab o nwere report erufai chala akpọrọ True Federalism na report abụ nke ha mere before abata ọchịchị maka na ofu ihe na that confab ife kwuru ebe a maka ekwuru maka state police ekwuru maka True Federalism ọ bụ na ha draw comfortable with national confab ha were their own template ha mere na True Federalism report wee tinye maka na na-etere ụgbọ na-etere ose ife onye ọbụla chọrọ mma bụ na iteta ụla inwe nchekwa ịpụ apụọ ịma na ịpụ n'ịga-eji ndị gwa o nwere na embasi na fụ ndị Naịjirịa na-amụ ka agbapụ n'obodo a ọhịa kara anyị mma ọ dị mma ka anyị were mmadụ one na one ka anyị na-apịachi afọ gị na-ebe isi akpọ nwaanyị afọ gị na-ebe isi akpọ agbanwe ngwa bee ya nkenke biko ịma na obodo anyị abụ ike mara eziokwu aka azụ dị n'ime ya ana m ege unu ntị ka nnụ mgbe unu ga-asị ọnụogo eri ahụ ewepụrụ na confab ahụ ewepụtara 2014 ọnụogo eri ọbịa bụ eziokwu nọ na confab ahụ maka na ga-ewepụtacha ihe niile ahụ bụ ihe kwesịrị ka akpa ka a hazie ya ahazie ndị be anyị cheta ngwa unu onwe ha atụmatụ ọbụla anụ na-atụ eziokwu nọ n'ime ya ka ngwa unu Naijiria chọọ ime eziokwu ha gaa n'ihe niile a na-eme n'obodo a wee kpọkọta ndị ahụ niile ka ha pụta n'iru ọla wee kpaa ya ọ bụrụ na Naijiria ga-adị n'udo ọ bụ na ọ ga-abụkwa ọha Naijiria ka a kpaa ya ka ọ bụrụ eziokwu kpaa ya ihe ụlọ onwe m chọrọ. Ngwa daalụ afọ gị na-ebe isi akpọ biko kwụsị okwu ike o gaa n'iru dee ya nkenke ihe niile na-ayọ ihe na-emesikwa na gọọmenti etiti na ndị sineti n'aka na atọkụrụ ya ha ga-eme loko gọọmenti ka ọ kwụrụ onwe ya ka loko gọọmenti na-arụ ihe kwesịrị ya ọchịchị nwere ike na-erute ndị mmadụ aka ihe ọ ga-anọrọ na gọọmenti etiti mere lon mere isi ike ọ mere ihe eji ewe ndị mmadụ bụrụ gọọmenti ka nke na-eru ekele n'ụlọ ka gọọmenti etiti mgba mbọ ndị seneta na-akwa n'ihe ha na-eme ha nọkwa ebe a maka imedozi ụlọ ọkwa maka iwu maka daalụ ndị mmadụ nọkwa na Facebook wee na-ekiri anyị na-ekiri unu niile ma ndị nọ na Kpakpando TV na YouTube ije ebe a na Kpakpando TV na YouTube subscribe ọka iwe na-eso ya anyị nwekwara ike ije gwa anyị abụ m Chizzy na Facebook na nwekwara ike ịfụ Kpakpando na TV na Facebook ije na Solid FM na Facebook ma na Twitter ma na Instagram ajibọ na ebe a dịka ajibọ Blaze ndị be anyị maka ndị na-ezitere onye ozi na Facebook onye nke anụ nwasị n'afọ ya bụ Jacqueline Ude ọ sị na ọnọdụ a jọgburu ude n'ịmasị gboo nkakwụ mmadụ niile lawa federalism a adago obi abụghị ofu ensas gosipụtara nke a abụ m oriakụ Jacqueline Ude nke anụnwa bụ ozi onye nke anụnwa zibitere na Facebook anyị nabata mkpụrụ mmadụ onye maọbụ tupu anyị apechie afọ gị na-ebe isi akpọ ọ gwụbiela ka anyị were onye ọzọ 09097711009 maọbụ 09023111009 afọ gị na-ebe isi akpọ gwa ya afọ gị na-ebe isi akpọ ọ dị mma ka anyị were onye ọzọ afọ gị na-ebe isi akpọ biko kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. Good morning. Aha m bụ Ọdọtị na-achọ. Ebee ka isi akpọ? Esi m Kalago na-atọ. Gaa n'iru. Ihe m na-ekwu bụ na okwu ahụ m na-ekwu bụ na arụ ahụ ndị PDP na-atọ dị mma mana ihe ga-eme ka insekuriti maọbụ ihe ọbụla ha kpọrọ ya ọnọdụ adịghị mma Naijiria dị mma bụ
bụ mgbe ebidoro ime nwata ka e mere ibe ya. Ọ bụ ya ga-ejikọta ihe ndị anyị ọnụ. O nweghị ihe ọ bụla a ga-akpakọta ma emeghe ọchịchị na-aga one sided udo agaghị adị. Daalụ. Ya bụ ihe m nwere itinye ọnụ. Daalụ Izuchukwu ịnụrụ ihe ndị mmadụ kwuru nchịkọta okwu gị. Nchịkọta okwu mbụ na akwụ nkwụsị ike n'ihe ndị PDP kwuru oge rugo mgbe gọọmenti ga-akpọ anyị oku ga-akpọ ndị a na-achị oku maka na ọnọdụ gosi na ndị gọọmenti ọ dị ka echefa n'okwu ntọgịtụ gbochi ihe na-eme n'obodo a eche ha agbapụ so enyi dị ka ndị mmadụ bịa tụnye ọnụ onye ma kwuo oke ga-esi wee chi obodo maka ndị ọkwụ ndị mmadụ nwe ọchịchị ndị nọ n'ọchị bụ 4 years 8 years alituo ndị obodo aka nọ ebe a nọ. Ọ dị mma onye anụgonu ka anyị si taa akị wee jaa eze ọnụ ahụ ọnụ suru gba bụ ọnụ Izuchukwu Ekwueke. Ọ bụ onye nta akụkọ na-akọwa ihe na-eme na ka o si ada na ala anyị. Ọ na-akọwa ya n'ụlọ ọrụ anyị ebe a na Solid FM ebe anyị nọ wee na-eti eti. Onye mara ihe dị mma ya mee ya, onye mara ihe na-ese okwu ya emene ya. Otu a ka anyị si eme ya kwa ụbọchị Fraịde niile ọkwa elekere anyị 9 kpọmkwem anyị abata ebe a ịdọwa okwu agba wee were okwu akpụ n'ọnụ wee dọwasịa gị nwa na onwe gị ewe soro wee tinye ọnụ. Ọ na-ebidori anyị na-ebido iji asụsụ Igbo anyị wee gbasa ozi n'ụzọ pụrụ na ọkwa elekere ya 5 nke ụtụtụ kwa ụbọchị Fraịde niile, mana ụbọchị Mọnde ọkwa elekere anyị 12 na ọkara anyị abata wee were asụsụ Igbo wee gaba n'iru. Oluzie na ụbọchị Tuzdee anyị ebido na ọkwa elekere ya 4 ụbọchị Wenezdee anyị ga-emegide otu a wee rukwa na Fraịde lori na Satọde bụ oge ajịbọ na-eburu unu wee na-aga n'oge agụ nkwọ. Ọ bụ ka ị mara na anyị kara aka n'ihe gbasara ịgbasa ozi n'asụsụ Igbo maka na asụsụ Igbo dị mma. Anyị na-asị onye mara ihe dị mma ya mee ya. Ije na Facebook isonyere anyị na Solid FM na-esonyere anyị. Ije na Facebook isoro m Chizzy soro m maọbụ soro Kpakpando TV maọbụ ije kirie Kpakpando TV na YouTube ilu ebe anyị subscribe ajịbọ wee ọzọ dị ya. Cheta na abụ m Chizzy gee ntị ọkwa elekere ya 4 tata hapụ ya n'akara 109 maka na anyị ji okwu dị ọkpụrụkpụ. Anyị wee onye omenala mara ihe gbasara omenala na ka esi eme ya na mmụọ ga-abịa kọwaa ya dịka o si gbasata ihe mmụọ na ọkwa elekere ya 4 n'ụma na ebe ahụ oge a ka anyị ji akwalite omenala na ọkwa elekere ya 4 na Kpakpando. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma ajịbọ ekele gị Chizzy na-asị ka ọ dị n'o.